So please, friends, help me share this video so that it will get to Simon Ekpa. And for public notice and for reference purpose, don't allow yourself to be scammed. So today, which is 12th of May, I mandate you, bro, take down every of my posts. ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị fm onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwa afọ Biafra onye nke bụ otu onye n'ime ndị ọrụ agha mba Rọshia ezipụtala ozi ịdọ aka na ntị wee zigara onye isi ndị otu Biafran Republic Government in Exile bụ Mazi Simon Ekpa wee sị ya kwụsị iji ihe onyonyo ya wee na-eto ọnụ dịka otu onye n'ime ndị ọrụ agha Biafra nke o zigara ịganyere ndị mba Rọshia aka n'ọgụ nke ha na ndị mba Ukraine na-alụ. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ya bụ nwoke zipụtara ebe ọ nọrọ wee kọwaa ka ya si wee banye ọrụ agha nke mba Rọshia wee sị nwa afọ Biafra ọbụla ekwela ka e were ihe onyonyo ya wee ghọrịa ya. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya bụ ezigbo nwa afọ Biafra kajara akaja wee kwukwa wee sị na nna ya nke mụrụ ya so wee lụọ ọgụ Biafra. O wee sị na nke ahụ apụtaghị na ya kwadoro Maazị Ekpa maọbụ ihe ọbụla nke ya na ndị ọtọ pilot na-eme. Ọ gakwara n'iru wee kwuo na ya ebiela mba Rọshia ọtụtụ afọ ma nwee ezinụlọ na ya bụ obodo. O wee sị na o ruru mgbe ọgụ ahụ nke na-ada n'etiti mba Rọshia na mba Ukraine bidoro, ya wee tụlechaa ya bụ ihe wee kpebie na ya ga-eso wee gaa ọgụ ahụ ka ya soro wee lụtara mba Rọshia ya bụ ọgụ n'ihi na ebe onye bi ka ọ na-awachi. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwoke ahụ dịka o si wee zie ya bụ ozi dọ aka na ntị. Ka m bịakwanụ. Igbo bụ Igbo mma mmadụ. Afọ mbụ Okoma Samuel Ikechukwu. Deshin from Uzi, Nidata North Local Government, Imo Province, Biafran land. I'm a proud Biafran based here in Russia, currently serving in Russian army. As you can see, I'm making this video from the front. So this video is for Simon Ekpa. Lately, friends draw my attention on my viral award video and some photos you are using on your platform. And to me, it is not welcomed. I think the first thing you should have done is to, first of all, seek my consent. I don't belong to any autopilot. You understand? I have a Russian family, and there is a need to defend the Russian Federation against terrorists in NATO. And I volunteered. You all know that we Biafrans, we are the most bravest people in the world. Are there known Biafrans in American soldier, American army currently serving? Are there no Biafrans in the British army? Why don't you use their photos? Why must it be me? So bro, it is totally unacceptable to me. So today, which is 12th of May, I mandate you, bro, take down every of my posts, every of my picture and videos on your post. Because personally, I don't believe in what you believe. I don't even know who you are. I don't even follow any of your page. Any of your page, I don't follow. I have never even commented on any of your posts or any of your viral video. So please, my brother, take down my posts, my photos and videos from your page with an immediate effect. I'm a very serious guy. I don't do those shit with you guys, okay? Yeah, my second home is Russia, where I'm holding her documents, and there is a need to defend it, and I'm here to defend it. As a proud Biafran. So please, friends, help me share this video so that it will get to Simon Ekpa. And for public notice and for reference purpose, don't allow yourself to be scammed or manipulated by any chance with my photo on my video. There are so many of my videos that are on Russian social media as a black guy fighting for Russia, so it's something that is not common. So my videos are going viral.
Because here, this is a modern war. Everything you are doing on the front line, drone copy you, video, helmet camera or body camera cover you, all those things. So there are lots of my videos on Russian site. Probably that is where he got those videos from. And I don't want my video or my photo to be used as a means of manipulation for any kind. Do you understand me? I'm a proud Biafran, and I'm proud for who I am. I don't belong to your autopilot. I don't believe in your chain of operation, you know. So to me, it's a red line using my photo on such thing you do without my consent. So when you're Simon Doy and the model, there are so many Biafrans in American army. I wouldn't know Omar I can send to him. There are so many Biafrans in British army. So why would my own be different? So help share this video so that it might get to whom concerned. And don't allow yourself to be fooled. Okay? I don't know who Simon is. I don't know him. Since 3 days, I've been trying to get either his email or his WhatsApp or any channel, because here I can't operate Twitter. I can only operate Facebook. So I can't reach him. And I have proof. I have written to the Facebook social media and some people whom I have already written to get me his contact, but to me it's taking time. So I wake up this morning with a write-up that's got me pissed. That's why I'm doing this video. So Simon, or whatsoever you call your name, Prime Minister, I don't give a fuck about you, bro. Just don't use me for that shit. On a very, very serious note, brother. Don't do it. Don't do it. I don't like it. Don't do it. So the ones you've done already, take it down. And public, don't be deceived, okay? We are Biafrans. Nobody will take away Biafran from us. Nobody. Anywhere, my child will identify as a Biafran. You understand? That is what I'm proud of. My father fought for this. Okay? ọkwa ikirichala ya bụ ihe onyonyo mgbe anyị nwetara ozi anyị si ka anyị nweta nnọọ obere ndidi ka anyị mara ma ka anyị jee lelee ma Mazi Simon Ekpa o nwetala ya bụ ozi mgbe anyị jere na Twitter ya mbụ nke ama dịka X ugbu a. Ọ bụrụ na o nwetala ya bụ ozi ma zichiakwa ozi o nyere ya bụ nwoke ọsịsa, mana ọsịsa o nyere ya bụ nwoke o dere ya n'edemede wee tinye ihe onyonyo a nke nwoke mere. Kedu ihe o dere ebe ahụ? Ka anyị gụpụtara ya unu. Ọ sị, now listen to this idiot. Ọ bụ ihe niile ka m ga-akpọrọ n'isi otu esi wee dee ya maka iwu ndị nwe iru akwụkwọ bụ Facebook na YouTube. Unu amarala ihe edere ebe a. Ọ sị, now listen to this idiot. Where did Simon Ekpa claim that you are BLA, both Biafra Liberation Army? Ọ sị, you put on Biafran flag and make a video of yourself shouting Biafra and Ambazonia, and I posted it. How does that make me president of Russia, or change the fact that our policy that those of you who hide under Biafra but are sabos will be dealt with in due time? Owegakwaniru wee sị, tell this idiot to face front, who needs his validation to believe in me. I've seen his type. When the time comes, he should summon courage and stand in my front and talk rubbish. Owesikwa, you claim to be fighting for Russia and your village is being destroyed by Nigeria on a daily basis. Are you not an idiot? Otu a ka Mazi Simon Ekpa si wee saa ya bụ ihe onyonyo nke o mere. Ọ dị mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nnetu esi eme ya, deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye so bụrụ anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa yiri akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anyị n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ gara ewetara gị n'ọdịnihu.
ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.